Ndị obodo Eziagụlụ otu Agụleri na kansụl obodo Anambra East nupụtara n'Igwe wee kwado eze ọdịnala ha Igwe Lawrence Nwofia dịka ọ nọ wee merube mmemme Ọvala nke afọ 2023. Nya bụ Ọvala bụ ihe dị oke mkpa ha na-eme na be ha, bụkwanụ nke eji wee mara ndị Igbo, eji wee na-enebanye anya n'ihe ndị gara aga nakwa ihe ndị nke ọdịnihu ma tụọ alo ka a ga-esi wee chịkọbịa ka ọ gaa nke ọma. Ka anyị banye wetara gị ozi a dịka Amaka Chibuzokoye si wee wetara anyị. Igwe Nwofia mgbe ọ na-anyawazi ya bụ ọjị kpọrọ ndị obodo ha bụ ndị Eziagụlụ otu Agụleri ka ha na-ekpe ekpere ma na-aga n'ụzọ udo ha na ndị agbata obi ha, ma sikwazịa ụmụ ntorobịa ha ka ha bụrụ ndị na-abagide ịhụnanya n'udo n'ime onwe ha na ndị agbata obi ha ndị ọzọ gasị. Onye Anambra State Kọmishọna nke na-ahụ maka ọkụ na mmiri bụ Engineer Julius Chukwuemeka, onye kwupụtara obi ụtọ ya ka ndị Agụleri si wepụta n'Igwe na ya bụ Ọvala nke merubere, si na Igwe Nwofia alụgo ọlụ otu esi wee kwesị n'ihi na ọ na-eweta udo na ọganiru na ya bụ obodo. Onye President General nke Agụleri bụ ọkaiwu Ifeanyi Ilu-Akasịa siri na Igwe Nwofia bụ onye mmadụ niile hụrụ n'anya n'ihi na ọ na-ejiri amamihe ya wee na-arụ ọrụ ịhụ na ya bụ obodo na-aga n'iru, ma si na ọkachasị ịhụ na enweghị ihe ntamu maọbụ ihe esomokwu n'etiti ndị ha na ha gbatara agbata obi. Onye bụ onye isi oche nchịkọta ya bụ Ọvala ọganiru bụ Chief Alex Onukwue, onye bụbugri National President nke Anambra State Association of Town Unions Asatọ, siri na ya bụ Ọvala ọganiru bụ nke gara nke ọma n'ihi na ha ji oge ahụ wee wepụta ihe eji wee marụ ndị Eziagụlụ otu, ebe ndị bịara ya bụ Ọvala bụzi ndị ji obi aṅụrị ana n'okwu ha dị iche iche ka onye onowu nke ya bụ obodo bụ Chief Ikegbunem Chukwuma na onye isi oche Eziagụlụ otu Royal Cabinet bụ Chief Edwin Okechi kwupụtara na eri mgbe Igwe Nwofia ji wee ligolu n'oche ka onye eze ọdịnala Eziagụlụ otu na ọ bụ sọ ihe ọma n'udo na ọganiru ka ha na-enweta. Igwe Nwofia gara n'iru ma chie dike Jejemba, onye bụburi Chief of Staff nyere gọvanọ nke nara ana bụ gọvanọ Willie Obianọ bụ Chief Primus Odili. Chief Odili gara n'iru ma kwe nkwa na ya ga-abagide n'ọrụ ndị ahụ na ihe niile ya mere nke mere eji wee tụnye ya bụ ugo, inyezi onyinye nyefee n'aka Igwe, ịgba mmanwụ na egwu dị iche iche bụ ihe pụtara ive na Ọvala ọganiru nke merubere n'Eziagụlụ otu Agụleri. Abụ m Amaka Chibuzokoye maka akụkọ ụwa ABS.